mmụọ na-eke n'orie n'afọ na nkwọ n'ahịa na ụbọchị na anọ udo dịrị ha ugbu a na mgbe niile ebighị ebi. Ha wee na-asị ka a gbakọsịrị n'ụbọchị ahụ, ọ bụkwara ndị si na oriọna a mụnyere agaghị anyụ anyị. Ha wee buru ya naba n'obodo dị iche iche bụrụ ozi ọma. Mmadụ dịka Maazị Mbọ n'Ochiche anyị mapụrụ nzu n'afọ ya si udo dịrị ya na mmụọ ugbu a na mgbe niile ebighị ebi. Mmadụ dịka Nnamdị Azikiwe bụ ndị nọ n'akụkụ na-enye nkwado si ka ozi ọma agabanye anyụ na anyị, udo dịrị ya na mmụọ ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị kpọrọ mmadụ dịka DL bụ onye ode akwụkwọ kwudosiri ike debe akwụkwọ anyị na-agụ n'ụbọchị taa, ekpughere anyị ozi ọma dị iche iche, ihe nzuzo dị iche iche. Anyị si ebe ọbụla ọ nọ udo dịrị ya ebe ọ dị ukwuu ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị kpọrọ Oke onye ọha bụ onye zipụrụ ozi ọma a wee gaa na mba niile dị iche iche, wee gaa n'ụwa niile iji hụ na ụwa niile matara n'ezie na Afrịka nwere chi nke ha, nwere usoro nke ha. Si udo dịrị ya na mmụọ ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị kpọrọ ndị nchụaja niile bụ ndị nagoro mmụọ. High Chief Priest Ezugonna Eze-Ana retired, High Priest Okenwa Ichie, Priest Okeke Adiotu, High Chief Priest nke Mokpara bụ nke ụbọchị